Igbo niile. Ndewono. Maazị CMS, onye nna Maazị. Otu a ka ọ dị n'ụbọchị nke taa anyị na-etoro Igbo CNN. I know very deep inside the forest. N'ime Sambisa forest na-eto n'akọ nke taa ngwa gezianụ ntị ma nụ n'isiokwu anyị. Otu nwoke gbara abụba Chineke gọziri agọzi ndị ezi Owerri na Anambra steeti ji eme ọnụ. Onye nke aha ya bụ Prince Humphrey Akujieze aka Akajiakụ na Canada. Mba! Chairman na founder of Royal Star Social Club Eziowele. Onye nke ji akụnụba Chukwu nyere ya na-agọzikwa ndị mmadụ. Ozi nke anyị na-anụ n'aka ndị nta akụkọ anyị bụ na Akajiakụ na Canada na klọb ya bụ Royal Star Club Eziowele enyerego ọtụtụ ndị mmadụ aka n'ụzọ dị iche iche. Nke kacha nke bụ site n'ụzọ nwere onwe nke a na-akpọ giveaway n'onu bekee. Mgbe anyị na-agba ya ajụjụ ọnụ, ọ sịrị na nke a bụ otu n'ime ọkpụkpọ oku onye nwe kpọrọ ya o. Akajiakụ na Canada bụ onye ndị bekee na-akpọ a philanthropist, a humanitarian, Otu a ka ọ dị. a contributor, a sponsor, a do-gooder, a good Samaritan, a somebody na-enyere ndị mmadụ aka n'onu bekee. N'otu aka ahụ, Akajiakụ sị ka anyị kelere ya ụfọdụ Chukwu ji arụ ọrụ na klọb a ndị dịka Maazị Arinze, Antana na Dubai. Mba! Maazị Chidozie, Odogwu Abuja. Echiri gị nna. Maazị Rafael na Dubai, Mba! Daddy! Maazị Chukwudi na Lagos, Odogwu Lagos. Odogwu Lagos. Maazị Chidebere, Laskida ndị Igbo. hello, Laskida ndị Igbo. Maazị Chukwudalụ, Abuja correct. Nna eji gị. Maazị Chukwuka. Abadike na Ghana. Abadike na Ghana. Jide nwe. Ọ gara n'ihu na-agwa ọha na eze ka ha soro ya na Facebook page ya nke bụ Royal Star Social Club Eziowele ya na Instagram page ya bụ Official Akajiakụ Canada ka ha soro keta oke nwere onwe nke a na-akpọ giveaway n'onu bekee. Ihe ama na-emere ma dị ka ndegere chi m akụkọ ihe mbụ na-ebi na-emere ma dị ka ndegere chi m edemede ihe ama na-emere ma dị ka ndegere chi m akụkọ ihe mbụ na-emere ma dị ka ndegere chi m edemede Isi ọ na-agụ chọcha mere mmadụ ahụ dọdịkwa nna ịmaka na nwanne m na uwe ka were nwoke mara mma nwoke na-eme ihe ọma n'obodo a amadị m na ahụ ndị daịsị ndị ọma karịcha n'ụwa akwa gara dịkwa surprise. nna ya asị m na Chineke ga-agọzikọta nwoke agọzikọta nwoke ihe ọbụla o tiri aka n'ụwa na-abịa mechie na ya ka ikpe na-ekpere mechie na ya ka ikpe na-ekpere mechie na ya ikpe ekpere ọgịnị Olise bi n'igwe ọkpa gị bi n'eluigwe ọgọdọ gị na-akpụ naanị ọ bụ naanị gị bụ jango anyị wekọrọ n'elu ụwa ngana ekwukwe ememu Olise bi n'igwe ọkpanụ gị bụ ụkwụ eshiri n'ọkụ ọ na-agba pụtọpụtọpụtọpụtọpụtọ oke mmiri na-egbu ogbe Olisa anyị abịa ị hụrụ nwa amadi a gọchiwe ya Olisa ama m na anyị nwere obere kwanta n'eluigwe mana ekwere maka kwanta anyị nwere nnọọ eji gbapụ m mgbe ahụ hapụ ịgọchiwa amadi a ihe ọbụla ga-eme ka hapụ ịgọchiwa amadi a onye nwaanyị wesiga ya Olisa dadi mpa ama m na adị amaghị aka ifu na ịbata ihe niile emewe ka ihe niile emewe n'ime ndụ nwoke a ka ihe niile n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị tuchie ndị na-eme ike ngwanụ ya ịma na ewere ka ọ na-asị emewe na ọkụ mmụọ ka bịa gwada nwanne ọkụ mmụọ na ịma ụtọ dị adịrị m n'ọkụ Ịgbara nsogbu ya ka iji nwe egwu nsogbu a ọhụrụ isi anyị na-eti m otu eme bifọ onwe ihe dị na udo adịkwa ndị anwa amụ ndị onekwa anakụ m nsị anakụ m agụ ndị anwa misi m adị arụzi ọrụ onye na-akụ m nsị onye na-akụ m aka nke ọzọ nsogbu dị onye nwaanyị biko sie ọgịnịsi ozi ebere awụ mgbere onye nwaanyị kamakwa aftatakwa mma bịakwa ọzọ ama bịa ọzọ biko onye nwaanyị gbaghara sie onye ka na-agwa gị dobe ndụgọ ọcha dozie onye nwaanyị biko sie bịa ka rapụ onye anụ anawa biko sie anwụrụ m anwụọ kebe mehita ụnụ nkịta adịrọ n'ụwa kebe ga-ehi kebe ka